Mebisia Nwa Onye Oba, Mebisia Nwa Onye Oba, Mebisia Nwa Onye Oba, Dosibe. Ababalia Mebisia Nwa Onye Oba, Mebisia Nwa Onye Oba, Mebisia Nwa Onye Oba, Dosibe. Ababalia Mebisia Nwa Onye Oba, Mebisia Nwa Onye Oba, Mebisia Nwa Onye Oba, Dosibe. Mebisia ya onye uru agụ n'ụmụ ọgali ọba nke dị n'Idemili South Local Government Area na Anambra State Imalia the 5-star General na Nioba ma onwegwu n'ebe mmiri n'ali ugwu n'Idemili mmiri n'ali ugwu na Nioba mmiri n'ali ugwu na Igbo mmiri malokwute n'Igade mmiri malokwute biya mmiri malokwute biya mmiri malokwute na Nioba biya onye nwe ego na-agbọ gị onye ọma ewelia unu amalugo na ewele ewu nwanye nya na chi n'osisi na ewu na ọ ga-ata ji maka na iwele ologbo debe nya na oke n'ụlọ ologbo na ọ ga-eri oke ya bụ na iwele ewu wee debe nya na agụ n'ọbịa agụ ga-alachakwa ewu ọkwa mmanwụ wee gụọ Olisadoo onye Aguleri egwumugwu n'elu unu amalugo na anya na-etirolo ofeke egwu na anya na-etirolo onye ibilibi egwu na anya na-etirolo ndị ọkpọntu egwu amụ nwoke ya bụrụ nwoke maka na ije nwoke abụrụ ọkatị nwoke na nwoke na-emerụ katị wọkụ ka ịmalụ n'ọkwa n'isi kala aka bụ nya na-ebu ogidi na nne nwaanyị a na-eburu ogidi ka ịmalụ na ọ bụrụ onye kwuo iwegwula ọsị n'ọkwụlụ aja n'obodo mmanwụ egwu Olisadoo Onye Nwe ọkụ ife onye melụ ka a na-ekwu okwu n'obodo ife onye melụ ka tel na dị ekwu ọnụ efu ekwu n'obodo ekwubu ọnụ efu ọbụla aja mbele mmanwụ egwu na ọ na-akwa akwa oke mmanwụ egwu na ọ na-ebo oke mmanwụ egwu na ọ na-akwa irugwalia Olisadoo onye nwe egwu enwere agụ na-eri agụ enwere agụ na-eri agụ enwere agụ na-eri agụ n'obodo agụ nwa mebisie ọgaranya ise kọmanda agụ ị na-eri agụ agụ na-eri agụ Mebisia Nwa Ọba ise kọmanda gbogbo nwa papa gaghị na Nioba ise kọmanda kọmanda alawo dị n'ọcha ise kọmanda a na-egwutakwala ọga n'obodo a na-egwutakwala ọga unu a na-egwutakwalụ n'ọga ise kọmanda agụ ị na-eri agụ agụ nwa Onye Oba alawo dị n'ọcha ọga ise kọmanda ịgba ọga ịgba mkpọtọkpọ nchacha ụfọ ọga ịgba a na-egwutakwala ọga a na-egwu
ise Comander Ọba Youth General Sasi ni chukwu anuga ni emesimo ise Comander Ọba Youth General Idemmili Chief Ugo Busu ise Comander Ugo Busu Ọchake Onye Oba n'Idemmili ise Comander Ugwu akụ mmụọ gali Ọba Youth ọba General Idemmili ezi nwa papa dayo imo ise Comander ise Comander Ọba Youth General Idemmili Comander alawo ọsọ imo ise Comander Ọba Youth General Idemmili ewere ọga mebisie ya nwa Chief Ekegbo ani emesim Papa Guy Nuru agụ nwa gali ọba Chief Sansi ni chukwu anuga ani emesim Ugo Busu Ọchake Nwa Onye Oba n'ide agbo ya mebisie abate n'ọbụ ka ọ bịa mebisie ya abate n'ọbụ ka ọ bịa ya sasịa ya Abacha n'ọbụ ka ọ bịa mebisie ya Ani Oba n'Idemmili eziokwu n'ọba si Comander bịago wee jide Ani Oba dozi ibe Comander bịago wee jide Ani Oba kpochaba Comander bịago wee jide Ani Oba dozi ibe owe dị mma onye bịara ọba alụ ya ịma na akpọzie mmadụ mebisie ndị mmadụ asị na ọ bụ onye okwu n'ụka mana onye agba ọrụ mebisie ya taa Uzu onye ndozi n'Ani Oba n'ide ise Comander Ọba Youth General Idemmili ekene onye ọrụ ise Comander Ọba Youth General Idemmili a na-ebutakwala ọga ise Comander ụna na-ebutakwala ọga Youth General asị m ekene onye ọrụ n'Ani Oba ise Comander Ọba Youth General Idemmili ndị mkpụrụ mmiri gbara ọsọ n'Ani Oba ise Comander Ọba Youth General Idemmili ndị ọgbọ ntu gbara ọsọ ise Comander Ọba Youth General Idemmili ndị ngụgba agbago ọsọ ise Comander Ọba Youth General Idemmili ọkwa ndị oko gbara ọsọ ise Comander Ọba Youth General Idemmili ndị afọ abalị agbago ọsọ n'Ani Oba ise Comander Ọba Youth General Idemmili ndị osi nwa gbara ọsọ ise Comander Ọba Youth General Idemmili agwọ nwoke nya bụrụ nwoke n'obodo ise Comander Ọba Youth General Idemmili agụ ị na-eri agụ agụ ị na-eri agụ agụ ị na-eri agụ Nwa Onye Oba ezi oyibo a na-ebutakwala ọga a na-ebutakwala ọga ije nwoke abụrụ ọkatị nwoke nụ ise Comander ife nwoke ga-eme dị ya n'obi ọga ise Comander onye ndozi obodo n'Ani Oba a na-ebutakwala ọga ekene onye ọrụ ike wee dị ya onye isi ndị nche ise Comander Comander alawo dị n'ọsha ọga ise Comander ekene onye ọrụ ekene bụ onye ọrụ chukwu anụgo ekpele ndị ọba ise Comander ndị ntọgbara ọsọ ise Comander Ọba Youth General Idemmili tested ọga Chief chukwu anuga anyị emesim ezi nwa Papa Guy Ibu Ugo Busu Ọchake
ugogwu zọcha ka Nwa Onye Oba n'ide isi m keneze ndị ohike ndị na-eme ka isi eme n'obodo ndị na-eme ka isi eme nafa ga-agụ ndị ohi bụrụ nwanne maka onye na-eme ka isi eme onye na-eme ka isi eme onye na-eme ka isi eme n'obodo ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ị ga-abụ ohi bụrụ nwanne anyị n'obodo ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ije ka abụ enyi anyị n'ọgbọ ya ị ga-abụ ohi bụrụ nwanne anyị chifuta agwọ masụelu mba malụ ị ga-abụ ohi bụrụ nwanne anyị CEO Mebisia Hotel and Suit n'Ọka ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ọgwa Mebisia na-ekene gị ogo ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Ibisa Nwa Onye Onye Oba onye ego ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Olisadoo Onye Nwe na-ekwu ụlọ ọnụ ya ọgaranya ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Nze mbọ ndị fesi onye ma ị ga-abụ ohi bụrụ nwanne anyị CEO Chibon Hotel and Suit n'Onye Oba ị ga-abụ ohi bụrụ nwanne anyị CEO Amasị Table Water onye ọma ị ga-abụ ohi bụrụ nwanne anyị CEO Odumas Hotel and Suit n'Onye Oba ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Ichie Nwoke Ọba na-ekele mi onye ego ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ezigbo onye ụmụ ọgarị n'Onye Oba odogwu ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ọgwa Mebisia si nke nne gị onye ego ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Nze Ifeanyị ọnwụ penata ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ka ọ gwọta ọnụ anwụ Onye Oba n'ide mmiri onye ego ị ga-abụ ohi bụrụ nwanne anyị CEO Kaima Hotel and Suit n'Onye Oba ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ịgba na-ekwulu dị ome n'Onye Oba ị ga-abụ ohi bụrụ nwanne anyị onye ọ dị n'aka ọgaranya n'ụmụ ọgale ị ga-abụ ohi bụrụ nwanne anyị onye ọ dị n'aka na-eme ọgọ ọ dị ome ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ọgwa Mebisia si nke nne gị ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ịnụlụ ka mmọnwụ nwe egwu na-ekwu ọgaranya ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Achifu Chibụzọ Nnabụ ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Kachimoni onye nwere ego n'Onye Oba n'ide ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Chairman ụmụagụ yutu n'ụmụ ọgali Oba ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Cash the fucking money onye nwere ego n'ide ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ịnụlụ ka mmọnwụ nwe egwu na-ekwu ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Akọbọlọ Mebisia Nwa Onye Oba Mebisia Nwa Onye Oba wee jidezie Onye Oba dozibe Ise Commander Oba Youth General n'ide mmiri ekene onye ọrụ Ise Commander Oba Youth General n'ide mmiri a na-egbutakwala ọga Ise Commander a na-egbutakwala ọga Youth General n'ide asị m ekene onye ọrụ n'Onye Oba Ise Commander Oba Youth General n'ide mmiri Nze Masuela Lochukwu onye ma ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ọzọ Chigburu ụzọ papa ejimane ga-adele m ị ga-abụ ohi bụrụ nwanne anyị nwoke nụsi ọgụ nwaanyị enwela akịkọ ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ezigbo onye ụmụagụ na ụmụ ọgali Oba odogwu ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ịnụlụ ka mmọnwụ nwe egwu ọ na-ekwu ị ga-abụ ohi bụrụ nwanne anyị nwoke nụsi ọgụ nwaanyị enwela akịkọ odogwu ị ga-abụ ohi bụrụ nwanne anyị ọgwa Mebisia na-ekene yi onye ego ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Chief Tochukwu Masịlị ọnụ onye ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Commander Emeritus Nwa Onye Oba ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Matufelaku onye ọkụzụ n'Onye Oba onye ego ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Smosin onye nwere obi eji eli ego n'ide mmiri ị ga-abụ ohi bụrụ nwanne anyị Alhaji Tekino na-ekene me ị ga-abụ ohi bụrụ nwanne anyị onye ọkụzụ onye nwere ego Onye Oba niile ị ga-abụ ohi bụrụ nwanne anyị
ọkwa Mebisia na-ekene ịmalugo ị ga-abụ ịbụrụ nwanne anyị Chifu Ifesolu Chukwu Abafọ ị ga-abụ ịbụrụ nwanne anyị CEO Mahatizaya Hotel and Suites na Nyoba ị ga-abụ ịbụrụ nwanne anyị Ogwesi Nwajugo nna ya ọgaranya ị ga-abụ ịbụrụ nwanne anyị onye ọkụzụ ọba oke mmanwụ bịa ị ga-abụ ịbụrụ nwanne anyị ịgba na-ekpuru chi na-ara mbọ oke mmanwụ ị ga-abụ ịbụrụ nwanne anyị ọkwa Mebisia si nkene gị odogwu ị ga-abụ ịbụrụ nwanne anyị Agbabolia Mebisia Nwa Onye Oba Obezie na Onye Oba wee jidezi Onye Oba dozi ibe Ise Comander Oba Youth General n'ide mmiri ekene onye ọrụ Ise Comander Oba Youth General n'ide mmiri a na-ebuchakwala ọga Ise Comander ụna na-ebuchakwala ọga Youth General n'ide a sị m ekene onye ọrụ na Nyoba Ise Comander Oba Youth General n'ide mmiri ndị mkpụrụ mmiri gbara ọsọ na Nyoba Ise Comander Oba Youth General n'ide mmiri ndị ọgbọ ntụ gbara ọsọ Ise Comander Oba Youth General n'ide mmiri ndị ngụgba agbago ọsọ Ise Comander Oba Youth General n'ide mmiri ọkwa ndị oko gbara ọsọ Ise Comander Oba Youth General n'ide mmiri ndị afịa abalị agbago ọsọ na Nyoba Ise Comander Oba Youth General n'ide mmiri ndị ochi nwa gbara ọsọ Ise Comander Oba Youth General n'ide mmiri agwọ nwoke nya bụrụ nwoke n'obodo Ise Comander Oba Youth General n'ide mmiri agwụ ị na-eri agwụ Ise Comander agwụ ị na-eri Oba Youth agwụ General n'ide mmiri agwụ ị na-eri agwụ Nwa Onye Oba ezi oyibo General n'ide mmiri a na-egbuchakwala ọga Ise Comander a na-egbuchakwala ọga General n'ide mmiri ije nwoke abụrụ kata nwoke nụ Ise Comander Ise Comander Youth General n'ide ife nwoke ga-eme dị ya n'obi ọga Ise Comander Ise Comander Youth General n'ide mmiri onye ndozi obodo na Nyoba Ise Comander a na-egbuchakwala ọga General n'ide mmiri ekene onye ọrụ Comander ike wee dị ya General n'ide mmiri onye isi ndị nche Comander Ise Comander Youth General n'ide mmiri Commander alawo dị n'ọsha ọga Ise Comander Ise Comander Youth General n'ide mmiri ekene onye ọrụ Ise Comander ekene bụ onye ọrụ Chukwu anụgo ekpele ndị ọba Ise Comander Ise Comander Youth General n'ide mmiri ndị ntọgbara ọsọ Ise Comander Ise Comander Ọba Youth General n'ide mmiri Ise Comander Oba Youth General n'ide mmiri Ise Comander Oba Youth General n'ide mmiri